Igbo Igbo ndewonu daalụ dịka na-esonye anyị na ehihie taa ebe anyị nọ bụ na ọdọ ụgbọelu Anambra International Cargo Airport. Ihe a bịara taa bụ emume ịgbape ya bụ ọdụ ụgbọelu nke a na-akpọ kọmishọn n'okwu bekee. O kwesịrị ịwụ ụbọchị taa ka ụgbọelu ga-ebido na-abata ma na-efepụ na ya bụ ọdọ ụgbọelu. Ihe niile adịla njikere. Ilekwa anyị ga-ahụ ndị mpụtara ime ya bụ njem ka ha nọ ọdụ, kama akụkọ anyị na-anụ na-ekwu na ụgbọala kwesịrị isi Abuja, ụgbọelu kwesịrị isi Abuja na Lagos bịa na ya bụ ọdụ ụgbọelu, na ha enwetaghị ikike n'aka ndị fan nke bụ Federal Aviation Authority of Nigeria na ndị NEMA bụ National Emergency Management Authority, na ha enyeghị anyị na-anụ ụda amaghị ihe bụ ya bụ ụda amaghị na-enyeghị ha ya bụ ụgbọelu ikike ifepụ. Dịka o si dị, anyị chere na ya bụ emume ga-enwe isi. A na-atụ anya na ụgbọelu gọvanọ steeti a ga-alatuta lọtuo, kama dịka o si dị, echere m na enyekwara ụgbọelu ya ikike ifetu na ọdọ ụgbọelu a. Ya bụ na emume nke a bịara taa anyị echeghị na ọ ga-enwe isi. Mana ka o si na-adị, ka anyị na-aga gburugburu na-egosi gị ka ya bụ ụgbọelu si dị. Ile anya ebe a bụ ebe ndị ụlọọrụ Air Peace dewere ọnọdụ ha. Ebe a ka na-enyocha ibu ndị mmadụ ma debanye aha ma nye gị tiketi gị nke ikike iji efepụ. Ka si kwuo na mbụ, ndị a bụ ndị chọrọ ime njem iso ya bụ ụgbọelu gaa Lagos maọbụ Abuja. Mana dịka o si dị, akụkọ anyị na-anụ bụ na enyeghị ya bụ ụgbọelu, ndị fan na NEMA enyeghị ya bụ ụgbọelu ikike isi Abuja maọbụ Lagos wee lọtuo na Anambra. Echeghị m na ọ nwere onye chọrọ ime njem obi dị ụtọ maka ya bụ ndapụta otu ihe siri dị. Ka anyị na-aga ma nwere onye ga-enwe ike ịgwa anyị okwu maka ihe mere, otu obi dị ha. Dịka anyị na-achọpụta, onwego ndị chọrọ ime njem obi dị mma, maka na agbanyeghịkwa na a na-eme emume, ndị mmadụ kwụkwara ụgwọ ụgbọelu. Ndị chọrọ ime njem si Anambra gaba Lagos maọbụ Abuja, obi adịghị ha mma, dịka a na-agwa ha ugbu a na ọ dịka akagbuola ya bụ njem. Ka m si kwuo na mbụ, taa bụ ụbọchị 30 nke ọnwa Ọktoba nke kwesịrị ime emume ịgbape ọdọ ụgbọelu Anambra State International Cargo Airport nke dị na Umueri. Kama akụkọ anyị na-erute anyị ntị bụ na enyeghị ụgbọelu kwesịrị isi Lagos na Abuja ikike ịlọtu na ya bụ ọdọ ụgbọelu. Dịka o si dị, ndị njem amaghịzi ma ha gawa ma ha alawa. A na-aghọta na ụfọdụ na-ekwu na ha nwere ike gaa steeti ọzọ soro ụgbọelu na steeti ahụ lawa. Ya bụ ọnọdụ emume ịgbape ọdụ ụgbọelu a ebe a ka ọ nọ ugbu a. Chetakwa na-eso anyị na BBC, anyị nọ na Facebook BBC Igbo, ịchọ anyị na Instagram BBC Igbo, ị ga-achọta anyị. Gaa na webụsaịtị anyị www.bbcigbo.com. Ị ga-enweta ihe dị mkpa, ihe gbasara ala Igbo ka ọ na-akpọtụ, a ga na-ewetara unu ya. A ga-anọkwa ebe a, o nwere ka ihe si gbanwee, ọnọdụ si gbanwee, a ga-agwa unu. Ị ga-ahụ ndị njem, ha bụ ndị a n'ebe a. O nweghị onye obi dị mma maka ya bụ nkagbu njem ha akagburu.
ka anyị garịta obere gosi gị ka ya bụ ọdụ ụgbọelu ime ya siri dị. Ebe a bụ ebe ndị na-apụ apụ kewu departure n'okwu bekee. Ka anyị gazie ebe ndị nke na-abata abata. Ihe niile adịchala njikere. Nke a bụ ebe ndị na-abata ndị mara otu njem ụgbọelu si adị. Ebe a ka ị ga-abịa buru ibu gị. Ya bụ ihe niile adịchala njikere. Ị ga-ahụ igwe eji ebupụta ibu ndị mmadụ. Iburuzi ibu gị isi n'ụzọ bata, ịbịa ebe a buru ibu gị na igwe a na-agba gburugburu ebupụta ibu ndị mmadụ. Ịhụ nke gị iburu ya. Mgbe i buru ya, ị ga-abịazi ebe a enyocha gị marakwa maọbụ nke gị ka ibu tupu isizie n'ụzọ ebe a pụwa. Kama ndị ka esi kwuo na mbụ, ekwesịrị ime emume ịgbape ọdọ ụgbọelu taa. Kama ngalaba fan na NEMA na-akọwa na dịka enweghị ezi nchekwa na nchekwa ezuchaghị oke na ụfọdụ ihe ndị ọzọ ha kwuru na ọ bụ ya mere na agaghị enye ikike ka ebido ime njem maọbụ gbape ọdọ ụgbọelu a. Ka o si dị, emume ịgbape ya nke bụ kọmishọn okwu bekee taa nwee ike ọ gaghị enwe isi. Ị ga-ahụ ma ndị nta akụkọ ma ndị ọrụ nchekwa ma ndị ọrụ na-alụ na ọdọ ụgbọelu a ma ndị bịakwara ime njem. Ụfọdụ ka na-abatakwa abata na-amaghị na o nwere nke njem ha bịara ime agaghị enwe isi. Ha jicha ekwentị ha na-esete ya bụ ihe. Ị ga-ahụ etu esi eme, etu esi kwesịrị ịdị bụ onye buru ibu ya bata, ọ gaa n'igwe. Ị ga-ahụ nwoke a bụ ibu ya aga n'igwe, o tinye ya na ya bụ igwe nyocha ma ihe niile nọ n'ibu ya o zukwara oke otu kwesịrị isi dị. Maka onye na-esonye anyị ugbu a, ndewo. Ndewo nụ. A ga-anọkwa ebe a. Ebe anyị ugbu a bụ ka si kwuo na mbụ ọdụ ụgbọelu Anambra Steeti Gaba International Cargo Airport Umueri. Ihe bịara taa bụ mmemme emume ịgbape ya bụ ọdụ ụgbọelu nke ga-eme ka otu ụgbọelu bido na-alọtụ na ya. Kama akụkọ na n'ọbụ na ngalaba fan na NEMA enyeghị ikike ka ụgbọelu nke si Lagos maọbụ Abuja lọtute na ya bụ ọdọ ụgbọelu. Ya bụ na ya mere na o nwere ike agaghị enwe ụgbọelu nke ga-alọtute na ọdụ ụgbọelu a taa. Kama a na-atụ anya na ihe nwere ike ịgbanwe maka na ndị mmadụ akwụchala ụgwọ ha ji eme njem nke wu tiketi n'okwu bekee, na-echezi ka a kpọọ ha sị ha ngwa ọlọtụla bịa banye ụgbọelu. Ka anyị si na elu ebe a gosi gị ka ọnọdụ ime ọdụ ụgbọelu anọ. Nke a bụ mbara ezi ime ọdụ ụgbọelu ebe ndị na-batara abata chọrọ ime njem ebe a ka ha ga-anọ. Ọtụtụ ndị n'ebe a bụ ndị kwụrụ ụgwọ chọrọ ime njem. Kama ọ bụrụ na ihe anyị na-anụ bụ eziokwu, ya bụ na njem ha agaghị enwe isi. Ilekwa anya ebe a ka ndị ụlọ ọrụ Air Peace dowere ọnọdụ ebe ndị chọrọ ime njem ga-abịa ebe a enyocha ibu gị, nye gị nke wu tiketi na boarding pass
ka ị nwee ike banye ụgbọelu. Ka emetụkwa obere njem gosi unu ka ebe nke a dị. Ka bụ igwe eji nyocha ịgafe ya mara ma ọ nwee ihe igwe maka ndị aka n'ori, ndị ji agbagbu, ndị ji mma maọbụ ndị ji ihe eji emerụ mmadụ ahụ. Igwe a ga-enyocha chọpụta. Ebe a ka anọkwa na-eche. Ị ga-ahụ oche ka esi rụọ ya bụ oche. Enwere ohere ebe ị ga-akwụnye ekwentị gị were nye ọkụ latrik ka ọ na-eku ume. Chetakwa ebe nọ bụ na BBC Igbo Service. A ga-emezu nkwa ikwere unu na dịka ọ na-akpọtụ n'ala Igbo, a ga na-ewetara unu ya. A ga-akụla bandị azụ. Ị chọrọ ịma agalaba ịma bịa na bbcigbo.com. Ị ga-enweta ihe niile ị chọrọ ịma maka ala Igbo, omenala, ka ọ si akpọtụ, ka ọ si afịọtụ. Ọ dị na bbcigbo.com. Ka ndị na-esonye anyị ugbu a, ndewo. Isikwa na ihe ebe anụnwa ị ga-ahụ kpọmkwem ebe a ka ụgbọelu ga-alọtụ, kwụsị, butuo ndị mmadụ maọbụ buru ndị na-eme njem. Kakwa na igwe eji enye ha aka ịbanye n'ime ụgbọala maọbụ ịpụ. Ya bụkwa n'okporo ụzọ ndị na-eme njem, ebe a ka a ga-esi gara were pụọ n'iru ebe a ga-abanye ya bụ ụgbọala. Igbo ndị ọma na-esonye anyị, ndewo. Ebe bụ na BBC Igbo ebe ọ na-akpọtụ. Dịka anyị si kwuo, anyị nọ na ọdụ ụgbọelu Anambra steeti nke dị na Umueri, nke a na-akpọ International Cargo Airport. Chetakwa etinyere international, nke bụ na mgbe o zuru oke, ụgbọelu ga-esi ala bekee buru ibu ndị mmadụ maọbụ mmadụ na-apụ. Ụda anyị na-anụ dịka ndị nchekwa na-egosi na ha nọkwa ya, na ha dịkwa njikere. Mana kama ihe a bịara taa bụ emume ịgbape ya bụ ọdụ ụgbọelu nke a na-akpọ commissioning n'olu bekee. Mana dịka anyị si nụ na echeghị na ya bụ ihe ga-enwe isi. A na-anụ na ngalaba fan na NEMA enyeghị ikike ka ụgbọelu kwesịrị isi Abuja na Lagos fetuo na Anambra steeti, enye ihe ikike ka ha fepụ. Onye bụ na ọnweghị ụgbọelu galọtu ebe a taa dịka anyị si anụ. Mana anyị na-ebu n'obi na-ekpekọ ekpere na ihe nwere ike ịgbanwe, maka ndị mmadụ akwụchala ụgwọ njem ha nke ụgbata tiketi ha. Ụfọdụ n'ime ha alawala, ụfọdụ si ka ha gawa steeti ọzọ, ebe ụfọdụ amaghị ma ha lawa ma ha nọrọ. Ka anyị gbatu ala mara ma onye n'ime ha nwere ike ịgwa anyị okwu, gwa anyị otu obi dị ha maka ya bụ nkagbu akagburu njem ha. Echefukwala ebe ị nọ na Facebook nke BBC Igbo, anọkwa na Instagram. Ịchọ anyị ga-achọta anyị BBC Igbo. Ka m si kwuo na mbụ, ị chọrọ ịma agalaba ịma, bịa na bbcigbo.com ka ịghọta ihe na-eme, ka o si akpọtụ, ka o si akpọtụ. Ọ maka omenala nke ọbụla masịrị gị, ịbịa ebe ahụ ị ga-achọta ya. Ya kwanụ ka si kwuo na mbụ, ụlọ ọrụ ndị Air Peace ebe ha na-anabata ndị chọrọ ime njem. Mana dịka o si dị, ihe nkwala otu nwoke buru akpa ya ọlaka ọ na-ala dịka a gwara ha. Ọ na-ala dịka obi adịghị ha mma na akagburu njem ha. Ya nwekwa akpa ndị mmadụ
bụ ndị bịara ime njem ka ma ma nwee ike ịgwa anyị okwu. Ndewo. Dịka o si dị, ọ bụghị onye chọrọ ịgwa anyị okwu maka ihe na-eme otu obi si dị ha si n'obi adịghị ha mma. Ile anya ndị mmadụ ka na-abịa, ndị amabeghị na n'otu ọnọdụ ihe siri dị. Na leba bụ ndị bịara ime njem, ụfọdụ alaala, ụfọdụ ka nọkwa. Amaghị ma ha lara ma akụkụ ọ bụ ha nọrọ. Ka nju unu otu ya bụ ime ọdọ ụgbọelu dị, maka ndị na-amaghị were anya gị gbara ekeresimesi. Ya yikwanụ efe na-eji ojii na-achakwa mmemme bụ ndị edere ya Anambra International Airport Delivery Team. Ọ ga-abụ ha nwa ka ọ dị n'aka ịhụ na emume na ya bụ ọdụ ụgbọelu na o zuru oke ma na-arụkwa ọrụ nke ọma. Ga-ahụkwa ụfọdụ ndị ọrụ ka na-agagharịkwa dịka m si kwuo. Ihe mere ji ka gbuo ya bụ njem ụgbọelu taa bụ na ngalaba fan na NEMA enyeghị ikike, ka ha na-ekwu na enweghị ezi nchekwa ma gụnyekwa ihe ndị ọzọ dịka akụrụngwa na ndị otu ya. Ọ bụ ya mere ha si na agaghị ekwe ka ụgbọelu si Lagos na Abuja fepụ ma febata na ọdụ ụgbọelu Anambra Steeti. Dịka o si dị, ihe a bụ ndị mmadụ ndị bịara ime njem, mana eche m na njem ha ga-enwe isi. Chetakwa ebe nọ bụ na bbcigbo.com, soro anyị na Facebook anyị, anọ na Instagram, gaa na webụsaịtị anyị www.bbcigbo.com ka ị mata ihe na-eme niile gbasara ala Igbo. Ndewo.